Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Ndị be anyị sị na ikwu amarọ ibe ezie. Before you can pack in your new apartment as a landlord or tenant, please listen to this video till end. Do this spiritual assignment. It's going to help you and entire family. Nke mbụ, go and get me African incense. Ndị Igbo na-akpọ ya dada. Ndị be anyị na-akpọ ya uduka akwụ. Na ya anya ọfụma. Ọ bụ na nkwụ ka eji were enweta ya. Akọwalụ m ụlọ ọfụma sị na onweghị ihe dị na nkwụ bụ ihe na-ana iyi. Ọ bụrụ na ị weta m uduka akwụ, ị chọrọ m incense nke ndị ụka na-amụ. Ọ bụrụ na ị weta ihe na-abụọ, ị chọwara m ọkụ. Ị chọwara m ọkụ. Ime gịnị? Ị weta ihe na-abụọ mee gịnị? Mụalụ ya ka the smoke free the compound or the house. Ụlọ ọbụla ịrụcha kwuchitọba ya abụgo arụsị. Mmụọ na-ebu ụzọ ebu n'ụlọ tupu mmadụ ebie n'ụlọ. O nwere ọtụtụ ajọ mmụọ nwere ike ibi n'ụlọ tupu ibie ya bụ ụlọ. Mana ka ị ga-esi wee mee ihe ka ọ dị mma bụ you can chase away all the negative energy. Nwanne ya bụ ihe na-arụ ọrụ nke ukwuu. Ị jụọla onwe gị ajụjụ dịka landlord maọbụ tenant, kedu ihe kpatara na ana m eme ọfụma mana tinsi nkwajere n'ụlọ ọfụ a nlụrụ maọbụ nkwajere ebe obibi a nweta dịka tenant, ihe niile m na-eme juwere ahasa the source of my business or livelihood wee gbasaa wee crash ya. Nwanne m ọ na-adị mma ka ị meelu ihe ndị a for the betterment of your future and in general generation. Ọ bụrụ na ị weta m this African incense known as dada, ime gịnị? Ị weta ya ụdị ọ dị, ị mụa ya amụa, allow the smoke to free the compound dịka landlord maọbụ tenant. Then ka gịnị? Ka anwụrụ ya spread the compound. Ọ bụrụ na ị bụ landlord, ime gịnị? Ị mụalụ ya n'ụlọ gị all the 4 edges of that house. Ị mụalụ ya inside the house ka smoke nwee ike ime gịnị? Free the compound. Ọ bụrụ na ị bụ tenant, ime gịnị? Ị mụalụ ya n'ime your department. Ị ga-afụ na ọ dị chase all the negative energy. Mmụọ ọbụla achọghị ịfụ na that compound ya afụ. Mmụọ ọbụla achọghị ịfụ na that house ya afụ. Ụdị ka ịfụ ya ka o si wee dị. This is a practical demonstration nke anyị maka anyị na-akọwa, nke anyị ama nkọwakwanụ ya. Kedu ihe ị ga-emere ndị ka onye Igbo? Ihe ọma ị ga-emere mbụ na ọ bụrụ na ihe ife ozi a kaba alụ tụsaa ya, maka ndị be anyị sị na ọ bara isi ọ bara agụba, ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana. Aka mbụ nwanne gị bụ Maazi-UC. Cheta na ihe m kwuru, tupu ịkwaje n'ụlọ ebe obibi dịka tenant maọbụ landlord, meelu m ihe ndị a ngụsịrị gị, ọ ga-agazi. Igbo bụ Igbo, asị m nke onye chiri zere ma nze zere ibe ya. Ndewonu.